Anyị abịakwana ọzọ. Anyị ka na-akwu okwu gbasara ịghọta ozi mmụọ na-ezi site n'ihe ngosi mmụọ na-egosi, ihe ịgba ama, maka na ekwuru m na mmụọ anaghị ekwu ka mmadụ, na mmụọ bụ mmụọ, mmadụ bụ mmadụ, mana mmụọ na-esite n'ife a na-afụ anya wee na-ezi mmadụ ozi, signs and actions. O nwere ọmụmaatụ anyị na-ama. Anyị na-ekwu okwu sị na ahụ gị niile bụ telephone chi gị ji ezi gị ozi, chi gị ji akpọ gị, mmụọ gị ji ezi gị ozi, ji agwa gị okwu. Ị ghọtago ihe m na-ekwu? Na mmụọ anaghị eyi ozi dịka phone a, na telephone chi gị ji ezi gị ozi bụ gị na ahụ gị, your physical body. Understand your body. Ọnya mere o ji wee dị mkpa na mmadụ ekwesịrị imerụ ahụ ya, maka na imerụ ahụ gị, ị na-emebikwa telephone chi gị ji ezi gị ozi. Study onwe gị. Ọ na-abịa igote phone ọfụ, the first time ị useru phone, kedu ihe ị merụ? Phone a gbara gị aji ama. Igotere the phone, o takeri gị some time to learn the operation of the phone. The first time you use the phone, check ya. Remember, you first of all study the phone, the operation of the phone, tupu ibido use be. You have to study your body, your body language, your emotional language, mara otu chi gị si ezi gị ozi. Anyị na-amụ ama atụ. Anyị ekwugo maka ụkwụ na abụ, ụkwụ aka nri na aka ekpe, as communication tool mmụọ mmadụ si ezi ya ozi. Anyị na-ekwu okwu maka aka nri na aka ekpe. Anyị kwuru sị na o nwere ndị ọ bụ na aka nri kọọ ọkọ, ịma na ife ọma na-abịa, na ego na-abịa, in particular ego, money. Mana aka ekpe aka ọha ọkụ, ịma na ego na-apụ, the expenses na-abịa, ịnapụ ha ego. Nwekwazie ndị on the other side, the opposite, bụ na aka ekpe ha kọọ ha ọkụ, ịma na ego na-abịa, mana aka nri ha kọọ ha ọkụ, ịma na ego na-apụ, expenses na-abịa. Ịma na ego, mmadụ na-agba mbọ ka ọ kpata ego ka o wee na-egbo mkpa ya, bụ na ego bata, ọ pụkwazịa. That maintains the balance, the flow. Mmụọ ego na-adị ka ikuku. Ikuku na-abata, ikuku nwee inlet and outlet, ọ dịrị ya very easy to flow. Mana ịbịa nwee sọsọ inlet without outlet, hema na ọ ga-adị ya ikuku ama ndị na-abatacha na that place ọfụma. The flow of air na-aka mma inlet, outlet. O si ebe a bata, o si ebe a pụọ, o si ebe a bata, o si ebe a pụọ, the two balancing. So ngwa, ka ọ dọrọ, study onwe gị ka ị malụ nke ya ọ na-eme. Ị mara ihe chi gị na-ekwu, ị mara ihe mmụọ gị na-ekwu. Ịbụ mmadụ ya wa aka nri ụkọba gị ọka, ịma na ihe ọma na-abịa. O nwere ndị na-esense ihe anụnwa days ahead. O nwere ndị ga-anụ otu anụnwa na-agwa gị na o nwere ego na-abịa, mana onwe ha, like, onwe ha ọma nkọwatanwu otu dị ego ga-esi wee, mana ọ ga-agwa gị na o nwere ego na-abịa. Chi ya agbagoro ya ama ya, o nwetago the signal, sign through body action. And otu ahụ si wee kwuo, otu a ka ọ dị. All things being equal, insofar you did not reject it by applying certain action, mma agwakwazi ọnọdụ action ị nwere ike apply ọ bụrụ reject ya. Ịghọta? Nwee ndị ga-anọ otu anọ agwa gị na o nwere expenses na-abịanụ, by the way chi ha si wee zigo ha ozi n'aka ha, aka ka eji enweta ihe nweta. O nwere ndị na-enweta the signal days ahead, nwee ndị na-enweta ya hours or even minutes ahead. Ịghọtago? Ọ bụrụ na ịbụ mmadụ ya wa aka ekpe gị kọọ ọkụ, ị mara na expenses na-abịa n'ụzọ chi si agbara ya. Ma ndị ịghọtago otu ihe esi wee ghọta nke bụ. Study yourself. Ọ bụrụ ihe mmasị ji ka dibịa gbara gị afa gwa gị, if not, ifuo funyuo anya. Ọ bụrụ ihe dibịa gbara gị n'afa, you study yourself, nwanne, maka dibịa ị na-ejekwu ka ọ gbara gị afa nwere ahụ nke telephone ọ na-use dị entirely different. Telephone chi eji ezi ya ozi nke dị entirely different. O nwere ka ọ na dibịa anyị na-agakwu na dibịa na-aga clockwise, ịghọta, mana chi nke gị na-aga anti-clockwise. So dibịa ya wee were clockwise wee zie gị ozi, ndụ gị aghakọ. Ee, ụwa nke a sef. So let's assume na ebe mmadụ ya chi gị gbarụ gị ama n'aka ekpe, ị maa na ife na-apụ, expenses na-abịa. Then, for example, ka m kụzigodoro otu mmadụ nwere ike isi wee mee to either welcome the message or to reject the message. Ị ma na ozi ọbụla mmụọ ziri, ozi ọbụla mmụọ gị ziri gị, you can either receive it, you can either accept it or reject it. That is the reason chi gị ji wee zi gị dị ozi, wee leavezie gị the option, because you are in charge. Ọ ngịnwa bụ the landlord, ngịnwa bụ ji the steering. Chi gị ga-ahapụzi to decide. I decide ana, chi ga-ekpe ozugbo mee. Onye ihe a Igbo kwuru sị na onye kpechi ya ekpego, mana chi gị ga-agbarụ gị ama gị nekwa. Then by your action, you now show chi gị yes, na ị chọrọ ya ma ọ bụ na ị chọghị ya. Let's say, for example, na aka nne gị na-akọ gị, wee na aka nne na-akọ gị ọkọ, na ihe ọ na-apụta bụ na ego na-abịa. Maybe because na ịghọta ha, you misinterpret it to be the other way around. Ibido cast ba, reject ba. I cast and bind. Ife ọ na-ebutekwara m imefu ego, ife ọ na-abịakwa ya asara m ife, I cast and bind. You have rejected it. Ma ọ bụ na aka ahụ na-akọ gị ọkọ, imechie ya otu a, imechitawa ya otu a with intention to reject it, nwanne, it will never happen. Ifule ego a na-agba ama ya abịa, ọ gaghị abịazi, ọ ga-akụsa. You have by your action, even without you saying anything, just close your eyes, because action begets reaction. The language of the spirit is action and the signs. Even without you saying anything, your action bụ signs and action bụ language summarized. Mmadụ nwere ike nọ 2 hours na-akọ ogologo akụkọ, na-ekwu ble, ma mmụọ aghọta n'ihe ọ na-ekwu. Mana ofu sign ma ofu action iyi egosi mmụọ otu a, within a second ọ summarize ihe niile anyị nọ na-akọ since 2 hours. Mmụọ aghọta ya ozugbo. Ịghọta ihe na-ekwu? Mmụọ, we live in a subconscious universe that understands signs, symbols and actions more. Ọnya mere anyị ji eji ife a na-afụ anya were ejekwu mmụọ to communicate our message to the mmụọ faster with those materials, action, signs, symbols. Ịghọtago? So that is about rejection. Mana ọ bụrụ na ihe dịka n'aka ahụ na-akọ gị ọkụ, wee ọ na-estudygo onwe gị, dị conscious of yourself, wee ghọta n'aka anụ a na-akọ m ọkọ, na ihe ọ na-apụta m ọbọ na o nwere ihe ọma na-abịa, ihe ọma na-abịa. Ọkwa ihe na-abịakwute gị, ka ihe ị na-eme isi otu eme. What does this action signify? Bịa, come. That is what it means, right? That is actually what you should do to invite it. Ihe a bụ action that speak far louder than thousands of words. You are actually telling that message. Ị na-agba chi gị, chi gị ezigo ego ozi wee sị gị nekwa na onwe ihe na-abịanụ. I wee sị chi gị oke ya bịa. Stop. That is just the end. Ya bịa, you accept it and definitely ọ ga-abịa. Mana well, let's assume n'aka ekpe gị, and n'aka ekpe gị, based on study studygoro onwe gị, n'aka ekpe gị na-egosi na ife na-abịa ịpụ, iburu ego, something is going out and expenses is coming. You can either accept it or Reject it. Reject it by closing your palm or ịgbapụ ya n'ụrịọm. Yes, ụrịọm is another powerful sign. Ihe a na-akọ m ọkọ n'ọba aka, I reject it. You may not even say anything, but by that action and the intention gị bụ na aka anụ akọrọ gị ọkọ bụ na o nwere expenses na-abịanụ. Your intention ewee bụrụ that na you don't want that expenses. Ịgbapụ ya n'ụrịọm, ịgbapụ ya n'ụrịọm, ịgbapụ ya n'ụrịọm, mebi ugboro 4. Ụfọdụ na-eme enye n'isi, gbapụ ugboro 4. Ịghọta? However, ị nwere ike reject, and once you reject it, nwanne, that expenses will be averted, at least for that time being. That particular one na-abịa n'chi gị gbara ga ma ọ ma mbịazi ọ ka ma another one bụzi ife ya akwadokwazi wee bịa. One, if ịghọta the power you possess as a human person, ịghọta really nọ ngị nọ in charge of your life, of your world, of your experiences, na onweghị onye na-eme gị, na ọkwanụ gị nwa na-eme onwe gị. Whatever you permit bụ ihe na-eme na ndụ gị. Do you understand? Mana ana m agwakwa gị, ọ bụrụkwa oge ọbụla agbarụ gị ama about the negative ka ị ga-reject ya. Yes, na-agbarụ gị ama about the negative. For example, na aka ekpe gị bụ ọkọ ọgọ ọkọ, ịma na expenses na-abịa, ịgbapụkwa ya, reject bịa. Nwanne, don't always reject. Cheta na enwere positive and negative that balances nature. Cheta na enwere inlet and the outlet, necessary points that balances nature. One must not be missing. If you constantly reject that outlet, outlet na ihe na-apụ out, if you constantly reject it, the inlet will suffer. Ịghọta ihe m na-ekwu? If you constantly reject the outlet, the inlet, mbata ebe o si abata, will suffer. It will suffer because there is no longer free flow. Na o kwesịrị ọ na-abata, ọ na-apụ, ọ na-abata, ọ na-apụ, ọ na-abata, ọ na-apụ. That maintain the balance. Mana ọ bụrụ na ọ bata mana ọ pụlọ, ọzọ nwere ike ọma mbatakwa. O kwesịrị ịpụ. Kama ihe ị kwesịrị ime bụ, when that sign come of expenses, use your power to convert it to positive expenses. Yes, use your power to convert it to positive expenses by still applying the right action and the signs. Na ihe anụ a na-agbara m ama bụ ụzọ a ga-etinye ego ya bụrụkwa ụzọ dị mma. You speak it into existence. By such, you have cancelled the negative aspect and now turn it to positive. Mmadụ dị ndụ ga-emeri expenses. Ịghọta ihe na-ekwu? I'm teaching you to balance nature. Inlet and outlet must exist. Understanding the action, the language of mmụọ through action and the signs. Onye ihe anyị na-ekwuzi tata, mana m adọbirikwa ya ebe a. Cheta na onye na-afọ bụ chi nọ nso, ezi nwa na-edo aka ji ọfọ owuworo udo na ifite ọrifte. Ọ bụ niile esonyere anyị, nye aka wee na-agbasa ozi a. Binye aka na share button. Onwe ozi ma ọ bụ ihe ị chọrọ ka anyị meelụ gị, zie m ya na WhatsApp 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ọdịnala omenala Igbo. Ka emesịa.